Hello, how are you? If you just joining my channel for the first time, my name is Linda and I am a healthcare professional. I try to bring to you health lessons at least once a week. And I conduct my lessons in two languages, English language and then Igbo. Igbo, or some people say Igbo. Igbo is a language in Nigeria and Nigeria is in West Africa. So remember to stay put, don't go anywhere because I like to sing. Also, I'll sing in Igbo, but I'll tell you the meaning of the song in English before I sing it. So today's topic is gonna be very short, just gonna be brief. It's about Pica, Pica, which some people call Pica. Okay, so whatever you call it, tomato, so Pica or Pica. So this is a eating disorder in which a person will like repeatedly just crave to eat non-food items. All right, and for them to be diagnosed, to be diagnosed properly, maybe by a healthcare professional, this must have lasted for at least, it to be persistent, and it must have lasted for at least over a month. So when this happens, the person needs to be evaluated by a healthcare professional. Maybe they are lacking vitamins, they are lacking minerals. So, and I know the two common ones will be like zinc, lacking zinc, or iron. So if someone is iron deficient, so it's good to try to do lab work and figure that out. If that's not the case, like if you find out that they are lacking these and then they start taking supplements, and then their lab work, everything is okay now, but they are still craving those non-food items, then it's good to evaluate them further, because it could also be like a mental health issue. We have some people, like when they are pregnant, also we see this mostly, and they may be lacking some minerals. So it's good to evaluate the person instead of just keeping quiet and letting them just keep doing that, and then it seems like it's normal. So there are a couple of like there are different picas or picas. Okay, you have what is called geophagia. So geophagia, that's when somebody always want to eat like earthly derived some substances like sand, soil, clay. Okay, so they just want to eat that. And then you have amylophagia. Amylophagia, they want to eat starches. They want to even eat like laundry, starch. So, and then some of them may even want to eat like rice, even like uncooked rice. And then some people pagophagia. Pagophagia is like ice, or even they will go to their freezer and get some of those blocks or even dry ice and stuff, to eat. They just craving for those, so that's pagophagia. And then usually we see that with iron deficiency, anemia. Okay, and then trichophagia. Trichophagia, they want to eat hair. Okay, and then you have xylophagia. Xylophagia, they want to eat like wood. They want to eat maybe paper. So those are like the common picas that we have. But I'm sure you must have seen someone craving something like that. I know in pregnancy we see that a lot, but it can happen to anyone. It can also happen with children. Sometimes we see for children, though, we see that they are just like sometimes exploring their environment and eating things. But it's important because somebody can develop complications. So they can develop complications. They can even choke with whatever substance they are eating. Malnutrition, because when people are ingesting all these, it can actually block digestion. Okay, so an infection, people can get parasites from eating like soil, sand, and all earthly derived substances. Lead poisoning, when they are eating like a chips of paint, that can lead to lead poisoning. They can get an intestinal obstruction, and then they can injure their teeth. So when they are maybe chewing or trying to break ice, things like that. So the major treatment for these, we have to make sure that we correct the deficiencies.
Okay, so do lab work and find out. So we also have to prevent access to the substances, because this can cause serious problems. So it's beneficial to that patient that we prevent access to those, like remove them from that environment where they will get the sand to eat, or where they will get the wood or the chip of paint to eat. Also, what else? We can also treat if they have like a underlying mental health condition. It's important to also look into that and treat, okay, so that we can prevent all these complications. I think I will switch to Igbo language now. Okay, so like I said, this is just a short lesson for today. So I'm going to switch to Igbo, and then after that I will read the Bible verse and then sing. Okay, and I'll teach you Igbo. I'll teach you one word in Igbo. So ndewo ndị nke m. So ihe m chọrọ ịgbata ụkwụ na ya taa bụ ihe a na-akpọ Pica. Some people akpọkwa Pica, anụtụla ndị na-akpọ Pica, Pica. So ọwụ mgbe mmadụ na-achọ nnọọ iri ihe ndị ahụ na-abụghị nri. Okay, so enwegasị aha dị iche iche, onwe nke ndị bekee asịkwa n'ọwụ geophagia, so ha na-achọ iri maọbụ aja, maọbụ just abịa were aja maọbụ ihe ụrọ na-ata. Then enwe amylophagia, so ha chọrọ ịtagasị ihe ndị ahụ dịka even osikapa esighị esi, ịghọtala. Pagophagia, ihe dịka ihe mmiri kpụkọtara ndị a na-anọ n'ime ihe ndị bekee na-akpọ friza, ihe ntụ oyi a na-etinyesi mmiri, ha bịa even ha nwere ike ga were ihe ahụ a na-akpọ ice ha na-ata, maọbụ ha na-akụpụtasị ya na-ata. Then trichophagia, ụmụ nke a na-akpọ trichophagia, so ha nwere ike onye ahụ ya achọ ka ọ tawa ntutu isi, ịghọtala. Then xylophagia, ihe dịka like a pepper maọbụ wood, ya bụrụ ihe onye ahụ ga-echọ ka ọ na-ata. So ọ dị mkpa ka achọpụta ihe ndị a, because o nwere ike ime mmadụ nri ihe ahụ ọ na-ada ata agbakọrọ ya, ịghọtala. Then o nwere ike onye ahụ ga-enweta ihe ga-adị ya mma n'ahụ, so ahụ ga-adị ya mma nke ọma, because ihe ndị ahụ ọ na-eri, because of ihe ndị ahụ ọ na-ata, nri ọ na-eri a na-abanyecha ebe o kwesịrị ịbanye n'ahụ ga-arụ ọrụ. Onye ahụ nwekwara ike nweta ọrịa from ihe ndị ahụ ọ na-atagasị, onye ahụ nwere ike nweta ihe ndị bekee na-akpọ poison, so maka ihe ndị ahụ ọ na-aga ewere na-ata. Onwe ihe a na-akpọ lead poison na-anọ na paint. Onye ahụ nwere, ọ bụrụ onye na-ewere ihe paint gbapesị na-ata, o nwere ike nweta ihe ahụ. Afọ nwere ike kpachie mmadụ, kpachikwa na onye ahụ, kpachisichaa anya ike, ihe dịka aja ma clay, o nwere ike ga nọchichaa n'akịrị afọ mmadụ, kpachie onye ahụ afọ, onye ahụ aga na-anyụmazi nsị, ịghọtala. Then onye ahụ kwa nwere ike merụọ ahụ n'ezi ya, mebi ebe ọ na-eme ka ọ takwa chips ahụ. So ọ dị mkpa na achọpụtara ihe kpatara onye ahụ ji achọ iri ihe ndị ahụ. Ọ bụrụ na onye ahụ na onwe ihe kọrọ ya n'ahụ, ịghọtala, aga na dibịa bekee, ya ga mee ihe ahụ a na-akpọ lab, ga mechacha ihe nyocha, chọpụta, then enye onye ahụ, ọ bụrụ n'ọwụ iron, ịghọtala, o nwere ike onye ahụ enye ya nri jupụtara na iron, maọkwa na even ụfọdụ enye onye ahụ supplement, because ọ bụrụ nnọọ ihe ndị ahụ anọghị n'ahụ ya kpatara o ji achọ iri ihe ndị ahụ na-abụghị nri. Enye ya ihe ndị ahụ bịa dị ya n'ahụ ugbu a, mebi enye ya ihe ndị ahụ a na-aṅụtụgasị ọgwụ, ọ ga-adị mma. Beta ọ bụ na ọ dịghị na ọ kwesịghị, o nwere ike bụ nnọọ ihe maọbụ na o nwere otu ihe na-eme onye ahụ n'isi, so a ga-eleba anya. Beta ekwesịghị ka hapụ mmadụ gba ya nkịtị ya na-eri ihe ndị ahụ, ịghọtara. Mgbe ụfọdụ a na-ahụkwa ya na ụmụ nwaanyị dị ime, ha na-achọ ịtagasị ihe ndị ahụ, because o nwere ike ịkpata nsogbu dị iche iche, ịghọtala. So o kwesịrị ka akwụsị, ọ dịghị mma ka ahapụ onye ahụ ka o riri ihe ahụ na-aga mba. Okay, so ọkwanụ ihe mmụọ ịkọ ugbu a. Okay, so I'm going to switch back to English. Okay, so now I'm going to read a Bible verse. So our Bible verse for today is Psalm 97 verse Psalm 97. So it says, "For thou, Lord, art high above all the earth. Thou art exalted far above all gods." Okay, and the Igbo word for today is food.
in English, food. So nri in Igbo. Okay, so Igbo word today is nri, nri, nri. See how I'm saying it? Nri, nri, nri. So in English, I will spell nri. N-R-I. N-R-I. Nri. In Igbo, ni, ri, I. Again, ni, ri, I. Okay, that's food in English. Nri. Achorom nri. Achorom nri. I want food. Achorom nri. I want food. All right. So the song for today is just thanking God. Okay. He's just saying, Lord, we are thanking you. Lord, we are thanking you. You have done a lot for us. We are grateful. All right. Which instrument should I use today? Let's see. It has to be quiet, not too loud. Let me see. This is not too loud. Let's see. If you know the song, join me, all right? Anyị ekele gị nna, Chineke anyị ekele gị nna, imena. Anyị ekele gị nna, Chineke anyị ekele gị nna, imena. You know, nna, that's father. Nna. That's father. And sometimes we say papa also. So I'm going to sing the song again. Anyị ekele gị nna, Chineke anyị ekele gị papa, imena. Anyị ekele gị nna, Chineke anyị ekele gị papa, imena. Anyị ekele gị nna, Chineke anyị ekele gị papa, imena. All right, one more time without the instrument. Again, sing with me. Anyị ekele gị nna, Chineke anyị ekele gị nna, imena. Anyị ekele gị nna, Chineke anyị ekele gị papa, imena. Yes, thank you, Lord, for today. All right. May God use this lesson to bless someone today. In Jesus' name, amen. All right. Go out there and have a good day. Okay? And may your week be blessed. All right. What do we say in Igbo when we want to say bye-bye? You remember? You remember what we say? All right. Ka emesia. Ka emesia. Ka emesia. See you next week.